Nobody ever bring it. I will let go. Nobody ever bring it. Nobody ever bring it. I will let go. I didn't know her. What can you be? I will not know. Ilé China ó rẹ̀ yẹ́ wọ́n tó di kárí ibi yẹn. The prince. Prince and father. Wọ́n kì í ṣe máa fọ́ ní ẹ̀mẹ́sẹ̀. Ẹsẹ̀ mìíràn àmà ó. Ẹsẹ̀ mìíràn àmà fọ́ ní ẹ̀mẹ́sẹ̀. Prince ẹsẹ̀ mìíràn náà fọ́ ní ẹ̀yẹ. Prince ọbẹ̀lẹ̀ bú yìí gẹ̀ẹ́gbú òun yẹn. Prince onye chụwa onye agha nwunye onye. Onye chụwa kwana onye ga-akwe nwa m. Ewe ihe onye ya mere gị ịkwa chọrọ akọ nwa Prince ebuka. Egbe ndị polisi dị iche na egbe ndị nche. Onye nwanne akụziri okwu. Ọyọ Roman the president. Nke na big man dị iche na nke na poor man. Watch ya. Abraham n'ụlọ big man. Ọhụ nga big man bụ ụra. Ganga tụrụ mmadụ sọ ụra big man dị iche. Ụra big man dị iche na ụra poor man. Ịmasị Abraham n'ụlọ big man hile okwu ụra ya. Big man bụ ụra n'abalị. Prince ma na ọ gara egwu. 10 million, 20 million, 30 million, 40 million, 50 million, 60 million, 70 million, 80 million, 90 million, 100 million. Big man, that's like a big man in for dollar like a poor man. Camera my big man in the Pokemon each. Camera my big man and a poor man. One on the apple. But with the same thing, it will not a poor man or Saba. Now with the big man. Now with the poor man of graduate and Ian Gano, poor man in Echo. Poor man in Corona, by my Yoko. Wà lè bébí ìwúlò, ìyẹn lẹ́bi ìsọ. Ọ̀rọ̀ àlàyé yàtọ̀ yàrá yàtọ̀. COVID-19 lè mú mmadụ. Yàrá mú iṣẹ́ na gbogbo. Yes. Prince. Ọ̀rọ̀ bíbí máa nìdí jẹ́.
man na-adị iche gbagwedo m n'aka onye kere abịabịa o shila big man o shila poor man afọ ji apịje big because ọ kpọrọ nkụ biko Chukwu Emeka adị na nwante gị bịa bịagbara papa na egwu ma wọchizie aka big man na ahụla very shop aka big man dị ka fighter foam Chukwu Emeka dịrị ya nwante gị bịa bịagbara egwu ọmọdé tó nọ mma aka big man dị ka fighter foam aka poor man dị ka wire brush were the picture that you know for that Imani uka njibi wa ayla malawa azoka nindala iluka njibi wa bayna lala azoka nindala wa wa sole tuja bala jeno wa yo sole tuja bala Mr. E. Chukwu Emeka akela na Chief Papa bịa bịagbara papa na egwu Chukwu Emeka mana stop Bebe, iruga iruwa. Asoka ni jana. Yes. Because the iruga iruwa. Asoka ni jana. Chukwu Emeka bịa ọkwa mgbara n'ụzọ egbe big man dị iche egbe ndị polisi dị iche na egbe mgbe nche maọbụ na ịnụrụ egbe too mara asị polisi na-agbarụ maọbụ na ịnụrụ gbogbogbogbo polisi gbagha maọbụ na ịnụkwa ndị kaị ọ ndị nche